Igbo Empowerment Foundation bụ otu abụghị nke gọọmenti nke na-agba mbọ iwepụta mmụọ aga m emenwu ya dị n'ime ndị Igbo site n'ịkwalite ndị ntorobịa site n'ịkụziri ha ọlụ aka dị iche iche iji wee wepụ uche ha n'ime mpụ n'obodo nakwazi ịkwụsị ịchụ akụ na ụba kwamkwam. Achịkọbago ọgbakọ mgbasa ozi n'ime Ọka na gburugburu ya. Kene Chukwuchukwudị onye nta akụkọ anyị wetara anyị akụkọ a n'uju. Dịka onye isi ya bụ foundation gbaa gburugburu Maazị Ụzọ Ekemezie siri kọwaa na ndị Igbo bụ ndị ama ama dịka ndị na-agba oke mbọ ma bụrụkwa ndị na-echepụta ihe bụ nke ọ kọwara na ndị Igbo abụrụ ndị umengwụ. O kwuru na ebumnobi ya bụ foundation bụ ka a wee gbaa ndị ntorobịa ume ka ha wee nwee ihe ha na-arụ wee wepụ aka n'ihe ọjọọ nakwa mkpamkpa ga-eweta nsogbu n'obodo. Ọ kọwara na ihe ha ga-amụ bụ etu esi akwa akwa, ịmụ ka esi arụ achịcha, ịrụ ọrụ osisi, ịgba ihe ọkụ nakwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche, ma kwue na onye ọbụla nke nwere mmasị ịbanye na ya bụ foundation bịa debanye aha ya. Ha jikọzebe otu a bụ maka inye aka ịkwado ndị ntorobịa maka na mgbe gboo mgbe ndị oyibo aka bịara oyibo abịabeghị nwere dịka ọlụ bekee onwe ndị Igbo na-alụ. Igbo na-akpụ ụzụ, Igbo na-akwa nka, Igbo na-akọ ọlụ ugbo akọpụta dị iche iche. Ụgwọrọ asụsụ Igbo anazi ana awosi mba na akwado pụta ihe ka a bụ ụmụ ntorobịa anyị ma agbọbịa na ụmụ okolobịa ka jee mụọ aka ọlụ. Onye isi mmemme na ya bụ foundation Maazị John Ndụ kọwara na ndị ntorobịa nwere ọtụtụ ihe ha ga-enye obodo ma kwuo na ya bụ foundation bụ ebumnobi inyere ndị ntorobịa aka ka ha wee mee ka obodo bụrụ nke bụ ịgba. N'akụkụ ya ka Maazị Joseph Nwimo onye bụ onye isi ya bụ foundation sịrị na ego a na-enweta n'ụzọ adịgboroja bụ nke na-adịghị adịgide ma rụtụ aka na inwe aka ọrụ bụ nke kacha mma ọkachasị n'ihu na mmadụ nwere akụnụba. Ọ sịrị na emechaa ya bụ agbamume na ndị sonyere na ya bụ agbamume bụ ndị a ga-etinyegasị na ụlọ ọrụ dị iche iche bụ ebe ha ga-anọ wee mụpụta ihe a nke a kụziri ha ma kwue na ndị gbanarịrị karịa na ya bụ ihe nke ha mụrụ bụ ndị a ga-enye ego nakwa ngwaọrụ nke ha ga-eji wee bido ọrụ nke ha ma kpọkwue onye ọbụla nwere mmasị n'ịbanye na ya bụ foundation ka ọ bịa debanye aha ya. Ịmana ị na-anya ife na-emekọta o nwere a lot of youth na-agaghalị onwere ife ha na-alụ. Ụfọdụ na-ezu ochi na-eme ife dị iche na-egwu ndị mmadụ wayo n'iru akwụkwọ awesị na ọ dịrọ mma na ọ kakwanụ mma ka iweta mma Igbo onye ma ọlụ aka agwa die onwe ife ọ na-eme and onwe ife ọ na-eme ọbala obodo ụlọ ba nne na nna ya ụlọ amụcha abalị ya akụziela onye ọzọ. Ya bụ ngagharị nke mere sitere na Regina Shelley Junction, Lue Aroma, Unizik Ọka, Club Road nakwa ebe ndị ọzọ dịgasị iche iche.